Ọ bụrụ na ịbụ onye Igbo na-anya na afịa ọgwụ a, ndị Igbo na-akpa afịa ọgwụ a bụ nchụ umei. Ị ga-afụ vidio ya ka ọ na-eme gị, ọ na-aga. Amara m ihe ndị oyibo na-akpọ afịfịa ọgwụ a, ngwa ka ndụ oge anya. Ọ bụrụ na ị ma na ị na-enwe internal bleeding na ọbara na-agba gị n'ime arụ, ma ọ bụ na o nwere onye nwere ihe mberede, biko jee chọrọ m afịfịa ọgwụ a. Afịfịa ọgwụ a na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Nke ịbụa, eji afịfịa ọgwụ a were agwọ fibroid. Nwaanyị ọbụla na-aya fibroid, jee chọrọ m afịfịa ọgwụ a. Nke bụ instansi, nke dị ka ibe ya, ọ na-adị mma nwaanyị nọchaa na nsọ ya ka o were afịfịa ọgwụ a mee gịnị, wụchaa arụ ya. Ọ bụrụ na ya fallopian tube mee ka o si adị, nwanne jee chọrọ m afịfịa nchụ umei. Ihe na-arụ ọtụtụ ọrụ dị iche iche karịsịa ọgwụ oyibo. Ihe bụ national herbs Chineke ji wee gọzie ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo na biko na-enye ka ọrụ m ihe na be ya. Agwa gị na ihe ndị Igbo na-akpọ ya bụ nchụ umei. Ọ na-egbochi ọbara ịgbawu mmadụ. Onye ọbụla ọbara na-agba n'ime arụ, kwa afịfịa ọgwụ a ka eji wee mee ya ọla kpamkpam. Kedu ka ị ga-esi wee mere nye? Nke mbụ, ịkpata ya ụdị ọ dị, ịsa ya asa, were nnu salụ nya, isiere nye n'ọkụ up to 10 to 15 minutes, gbali ya ezigbote mmiri, ịhọtue ya. Onye gara aṅụrụ nya opekata mpe na bụrụ 3 times in a day. Na megodu nye 1 week, 2 weeks maximum. Bịakọrọ na my comment ka ị bịa mee gịnị, ka ị bịa gwa m ihe gị na ije ji wee jee. Kedu ihe ọma ị ga-emere ndị ka onye Igbo? Ezigbote ihe ọma ị ga-emere m bụ na ọ bụ na ife ozi a, tụsara ya, share this video to any platform. Maka na ndị be anyị si na ọ bụ na ụmụnne enwezuo akụ, iro na asị ga-ana, mana ọ bara isi, ọ ga-abara agụba. Oke na ọrụ dịrị m dịka nwanne nwoke bụ ihe ọbụla mfuru ga-enyere Igbo aka akọwara m unu. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page ka o nwee ike